nwanne nekwen paradise mmadụ na village n'Umunze Anambra State. N'Umunze Anambra State ka ị na-afụ this edifice, this powerful mansion. This is more than a mansion. Nke a kare, nke a bụ heaven. This is heaven. Nwanne ihe ndị Igbo na-alụ this time around. Village niile na-turn to city paradise. Nwanne ọ gịnị? Onwe ndị nọ n'ụwa, onwe ndị nọ na heaven n'ụwa. Emecha enjoyment n'ụwa nke a, ejekwa mee nke dị n'eluigwe na ụzọ ọlụ wee banye na the mansion. Ụzọ ọlụ connect to the paradise. Village ọbụla ebanye mansion akarịa nwanne. Ihe karị ọ gịnị ka na-afụ ya? Ne nke dị opposite